Ihe a kịta nwanne anyị nwoke bụ nonsonkwa ji n'aka kịta banye n'aka Verydarkman ọ wee ghọọ ọfọ ndị Igbo. So amalọ m na side unu oge because ịma na Igbo nwe ka si onye ọbụla si wee nọrọ. Do you understand? Enye ndị be anyị na-akpọ ife ya na-afụ kịta na o ji n'aka bụ ọdụ nze maọbụ ọdụ enyi. Ịghọtago? And ọ bụrụ sọsọ ndị Igbo na-eyuzi ya. Ịghọta? Ọdụ nze na ọdụ enyi or ọdụ enyi is like African symbol, cultural symbol. O nwere kingdom ya abata kịta na Africa ka ya pụ ife ọdụ nze ndị be anyị na-akpọ na ọdụ nze mana every other tribe enwe ife fa na-akpọ that ihe na enyi ya. Do you understand? Na mana ọ banyere n'aka Verydarkman, nonsonkwa pụtazie na-ekwu that na ọ bụ ọfọ. Do you understand? Na Verydarkman ji Igbo tradition and Igbo culture were eme caricature, but for me, I disagree with him. Listen to me, onwe ife nchọ ịgwa gị ebe a. Abụ m somebody ga-apụta ebe a na m agwa unu eziokwu. And some of unu ya abịa ifotelu ya na-afụ ya na m na-asọpọtụ Verydarkman. Adị m asọpọtụ Verydarkman. Ife m na-asọpọtụ with the truth. Watch onye ọbụla m na-asọpọtụ na the social media. Ife m na-eforo fa the truth afọ. Ana m asọpọtụ Nnamdi Kanu. Ana m asọpọtụ Mathias Ezeaka Ejiofor. Ana m asọpọtụ Okwuluọha. Ana m asọpọtụ Roseus. Do you understand what I'm saying? Onye ọbụla ifuru m na-akpọrọ gị afọ. Ana m asọpọtụ Omoyele Sowore. Do you understand? But do I agree with everything niile fa na-eme? No. But the truth ahụ m fụrụ fa na-push out there for our society bụ ife m na-asọpọtụ. Ife a bụ ihe nchọ ka ịghọta. Mana some of you will sometimes if you hear like this, you will emotion jump into something by he made mistake. Like if I'm for nonsonkwa me mo na afia no mere ọ dara ada okwu. Ndị be anyị ji attire ya na Africa Igbo traditional attire isi agụ ma ọ bụ okpu mmemme were eme comedy. Nonsonkwa ekwuru maka ya. Nwanne anyị nwoke bụ okpu mmemme ka o ji wee gba nwoke ibi akwụkwọ n'obodo US. Mana nọ nonsonkwa onwe ihe okwu. O nwere ife ya eme onwe fine a ga-eme onwelo. Ịghọtago? Okpu mmemme kịta na isi agụ anụnwa dị all over the market na Nigeria. Ọ ndị be anyị na-eli ya. Akwa onye Igbo jere China jee saa isi agụ bunati ya a na-aha ọkụ ya na street ma ndị Hausa goro n'iyi. Onweghị ife emerie. O wee bụ that na Verydarkman ji isi agụ na ọdụ enyi wee gba egwu. O wee bụ that na ji Igbo traditional culture eme caricature. Tunde dị not ọ bụ onye Igbo. And so other people who use Igbo attire will eme ife fa na-eme. Let us learn how to manage our emotion ndị Igbo. Kenekwenụ m unu.